Ụmụ Igbo unu abọọla chi? Ndewonu. Anyị ga-eneba anya n'isiokwu nke taa na-asị ilu ndị Igbo agba nke mbụ ya bụ Igbo Proverbs Part 1. Anyị malite n'okwu nkọwa. N'ala Igbo, ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ọ bụ okwu e kwuru ma o nwere nghọta miri emi. Ọ bụ okwu amamihe. Ọ bụ ndị okenye na-atụkarị ilu. Ụmụaka na-amụta ihe site n'aka ndị okenye. Ọ bụrụ na ilu adịghị n'okwu, ọ dị ka nri ọma esiri ma nnu adịghị n'ime ya. Ilu bụ okwu ndị Igbo ji achọ asụsụ ha mma. A na-asị na atụọrọ nwa afọ Igbo ilu ma kọwaara ya, ị mara na ego ejiri lụọ nne ya lara n'iyi. N'isiokwu anyị taa, anyị ga-edepụta ma kọwapụta ilu ndị Igbo ụfọdụ. Ilu nke mbụ, awọ anaghị agba ọsọ ihe n'efu. Nkọwa ya, ihe ọbụla mere nwere ihe kpatara o jiri mee. Ilu nke abụọ, agbụsị gba otule, ọ mụrụ akọ. Nkọwa ya, mmadụ na-esi n'ihe mere ya wee mara maọbụ mụta ihe. Ilu nke atọ, anwụ gbaa nwata, ọ hụ okporokpo ijiji, ọ gbawa ọsọ. Nkọwa ya, onye ihe menyere egwu, ọ hụ ihe yiri ihe ahụ menyere ya egwu, o zere ya. Ilu nke anọ, otu nne na-amụ ma otu chi adịghị eke. Nkọwa ya, omume mmadụ dị iche iche. Ilu nke ise, ego bụ mma dị nkọ. Nkọwa ya, onye jide ego, ime ihe adịrị ya mfe. Ilu nke isii, ka eletacha ka mgbọ ji atụ enwe n'isi. Nkọwa ya, ka enwetacha ihe niile ka mmadụ ji enweta ọghọm. Ilu nke asaa, nwata akwụ n'azụ amaghị na ije dị ụfụ. Nkọwa, onye a na-emere ihe amaghị na ihe na-esi ike nweta. Ilu nke asatọ, ọga n'ọhịa amaghị na akwụkwọ ọkwụ ntị. Onye na-eme ihe nzuzo amaghị na mmadụ ga-ahụ ya ma ọ bụ anụ ya. Ndewo maka isonyere anyị n'ụbọchị nke taa. Agba nke abụọ ya abịala gị n'ụbọchị ọzọ. Biko sonyere anyị na ụdọ nzirịta ozi YouTube. Daalụ.